Ndewo, ndị be anyị. Mgbe ọbụla a na-ekwu parts of speech, parts of speech, gịnị bụ parts of speech n'Igbo? Parts of speech bụ gịnị? Nkeji asụsụ. Asị m gịnị? Nkeji gịnị? Asụsụ. Abịa sị noun, gịnị bụ noun n'Igbo? Mkpọaha. Asị m gịnị? Mkpọaha. Asị pronoun, gịnị bụ pronoun? Nnọchiaha. Pronoun bụ gịnị? Nnọchiaha. Asị verb, gịnị bụ verb n'Igbo? Verb bụ gịnị? Ngwa. Ngwa. Verb bụ gịnị? Ngwa. Asịkwa preposition, gịnị bụ preposition? Mbụ ụzọ. Preposition bụ gịnị? Mbụ ụzọ. Asị adjective, gịnị bụ adjective? Adjective bụ gịnị? Nkọwa. Nkọwa. Gịnị bụ adverb? Adverb bụ gịnị? Nkwuwa. Nkwuwa. Asị conjunction, gịnị bụ conjunction? Conjunction bụ gịnị? Njikọ. So a na-ekwu okwu, asị gịnị? Parts of speech n'asụsụ Igbo, ihe a na-akpọ ya bụ gịnị? Nkeji asụsụ. O doro m anya na unu ghọtara ihe anyị kwuru gbasara gịnị? Nkeji asụsụ. Nkeji asụsụ bụ parts of speech na gịnị? N'asụsụ Igbo. Sonyekwara anyị oge ọzọ maka ihe nkụzi ọzọ. Daalụkwanụ.